Obulu no banje gi rie nne in the grade. E ma na ị ga-anwụ ọsịsọ. Gị bụ nwa ogolobịa na-agwado ịnụ nwaanyị mara oke mma. Gị bụ nwa agbọghọbịa na-achọ ịnụ the most handsome man. Ike ịchụ aja ọ dịkwa gị. Gị bụ nwa agbọghọbịa na-ajụ m ugboro ole ka ị ga-achụ aja. Kedu mgbe ị kwesịrị ịchụ aja? Ma ọ bụ na ịchụ gị aja ri nne. Nye m ntị ka m chọọ ịga azụ na m osi olu. Ọ bụrụ dibịa niile ga-achụlụ gị aja. O nwere ndị dibịa ka na rank in the spiritual realm. Onye ka na rank ama nchụnwulu gị aja. Kedu ka ị ga-ezikwa n'ime onye ka gị na rank? Ị ma na 50% of ibe belebe ga-abụrụ mmadụ. Maka ị na-ajụ ibe melụ na ọlụ adaza abịalụ gị. Ị na-ajụ ibe melụ na ịchụchala aja na ọ lere ele. 50% of ibe belebe gị asị dibịa abụrụ mmadụ. You claim na babụ mmadụ ma babụrụ mmadụ. 700,000 ka iji achụ aja mmiri. Wepụkwa hatred iwere ebe mmiri enwe nọ. Ga-ekwe nkụzi ya. This is a warning from ndị na-alụlụ ọlụ. I am warning you through the voice of ndị na-alụlụ ọlụ. Wepụ hatred. Maka na bachi iziga ozi. Ba ga-eji onye ịkpọrọ asị too much. Ịma na ndị dibịa kpọrọ m asị too much. Ibe nji maka ya bụ ebe tata anụnwa bụ maka high rank ọgbanje. Isi agụ meseji ya now. Oya gee m ntị. All of us are playing for long life. But many of us will never live long. Yes. Many of us will never live long. Our ancestors were the way Baja preserve our Banje children. And many of us, they destroy go that in Bonya evil. Makoko Onyobia. Gagabalonya. Now many of us they get you anyakwa. You will wash it. No matter how much you pray, there are people that will die young. Magana de vana kalaka. Otunsi wegwapu ege na mbụ. Conclusion teaching of ndị mmili. Agbange n'ụwa mmili. Na ọ bụrụ na anyị na-abịa ụwa. Na ị ga-ebu ụzọ. O nwere onye asị gị na ọ bụ nwa mmili ọbụna ọ bụrụ ọgbanje. O nwere onye nọ n'ụwa na-abụrụ ọgbanje. Na mmadụ ada abịa ụwa sọọsịa. Mgbe anyị nọ n'ụgbọ wee na-abịa, agbange na-ewelu groups nke na-agbakọtala ọnụ na ụnụ ga-abịa ụwa. Unu wee nọdụ n'ụgbọ abata na those groups ewelu ndị otu dị iche iche. Onye ọbụla nọ n'ụwa so n'otu mana o dipendịrị otu nke iso. Enwe ndị gị na bakwukọrọ ovu ọnụ babụ otu nke na ba ga-eso wee bịa ụwa. Ewere otu dada, ewere otu ovu ọnụ, ewere otu ejima, ewere otu ọgbanje. N'ime otu ọgbanje ewere so many cabals, so many cabals ndị nke na ba kpọkọtara ovive. Ewere otu dibịa, ewere otu eze nwoke, ewere otu eze nwanyị. Mgbe ọbụla nwata jere na-akpụ ka ọ nwụọ iyi ụwa ka okwu ezinụlọ ọ na-abịa, ozugbo ozugbo ị nọ na-akpụ agbụ wee jụọ gị ebe ị na-eje, iwee kwu obodo ị na-eje. Mmụọ niile nọ n'obodo ahụ na mmụọ niile nọ na famili ahụ ba niile ga-abịa ime gị escort to that very particular family ebe isi wee bịa, ebe ị ga-esi wee bịa ụwa. Ọnya mere oge ji wee bụrụ na ị gbawa aba asị gị were ọsọ jebe na-akpụ obodo gị. Nya gị oge ji wee bụrụ ịgbawa aba asị gị were ọsọ jebe na-alụsị ikwu nne gị. Nya gị oge ji bụrụ ịgbaba aba asị gị were ọsọ jebe n'ogwugwu be nna gị. Asị gị jebe na-alụsị ụmụnna. Kedu connection nke na-alụsị ụmụnna? Nya ka m na-agwa gị ebe. Mgbe ị na-abịa ụwa
ikwulu n'ihi ụwa na ị na-eje Osina, na ị na-eje Abakaliki, na ị na-eje Afikpo, maọbụ na ị na-eje obodo ọbụla bụ obodo gị, nke mala obodo gị. Mmụọ niile nọ n'obodo ahụ ga-abịa ka ba bịa mee gị escort wee ruo na family ebe ị na-eje. Many of them ka ị nyelu so many of your belongings fa jidelu gị na-emesịa na ị ga-abịa n'alụva anya na ga oge eji wee bụrụ na ị gbaba ava asị gị jebe n'ogwugwu be nna gị, gị jee nye ogwugwu ọkụkọ ka ogwugwu nye gị ego. Ọ bụrụ ego ogwugwu ogwu na-enye gị na ọgwa na ego dị gị n'akara aka, ego inyere ogwugwu nya dewelu gị. Asị gị jebe n'alụsị ikwu nna gị. Mmụọ ikwu nne mmadụ ka mmadụ na-akachasị edebe. Many of ibe iji wee bịa ụwa dị na mmụọ ikwu nne gị na ga-ejisi na ikwu nne mmadụ bụ ike nga ya. Onye ọbụla nye na ndị ikwu nne ya na-eso okwu, onye ahụ ada agakaba n'iru, onye ahụ na-enwe mkpobi ọkpa rie nne. Jebe na mmụọ ikwu nne gị ejisi na mmadụ nwata ada ebu ọgwụ eji ikwu nne ya. Ndị ikwu nne gị nke na-abakwasị ịdị na ezigbote udo karịa ụmụnna gị, maka na ọsọ chụọ nwata be nne ya gbana ikwu nne ya. Ọ ya dị mbọsị mma akụzi maka ikwu nne ka ndị fresh your memory. Ibu niile anụnwa ibu wee bịa ụwa. Mbọsị ị na-abịa ụwa ka ị gbachala ọra alụsị ahụ, mbọsị ị ga-ana. Ka ị gbala ọra ndị gị na-aba nọ n'ụgbọ, mbọsị ị ga-ana. Otu isi wee gbata ọgbanje be dipendịl otu iyi esi wee nwụ. Ọ bụrụ na ọgbanje gị rie nne in the grade, ịma na ị ga-anwụ ọsịsọ. Nwesị ka ngwa gị bụ nwa okolobịa na-agwado ịnụ nwaanyị mara oke mma, gị bụ nwa agbọghọbịa na-achọ ịnụ the most handsome man, ike ịchụ aja ọ dịkwa gị. Nwa okolobịa na-achọ ịnụ nwaanyị mara oke mma, nwaanyị na-ewere any spot on her body, ike ịchụ aja ọ dịkwa gị. Maka na ya na ive wele ive na ive wele ive ka ị ga-ewe gbala aka ka ama na-agba. Ọgbanje malụ mmadụ nne na-anwụ ọsịsọ. Ọ bụ na ị chọrọ ka ọ nwụọ ọsịsọ, ị ma na aka ga-atọ gị n'aja. Gị bụ nwa agbọghọbịa na-ajụ m ugboro ole ka ị ga-achụ aja, kedu mgbe ị kwesịrị ịchụ aja, maọbụ na ịchụ gị aja ri nne, nye m ntị ka m chọọ ị ga-azụ na m si olu. For the fact na ị bụ an high rank in Ogbanje world, ị ga na-achụ aja constantly in order to last long in this very planet. If not, you will go very early. Ogbanje does not respect your emotions. They don't even hear your cries. They don't even know how you feel. What they know is their own. The body does not belong to them. What belongs to them is the soul that is making the body to breathe, that is generating power in that body. They needed that soul. They don't care about your cry. They don't care about whatever thing that you are feeling like. You don't want to die. You are rejecting it. I will not die. It's not Ogbanje concern. If you like, reject it 100 times. Ọ bụ na eju na ịma nchụ aja. Ọ bụ na eju na ịma nchụ aja ndị mmili. Ọ bụ na eju na ịma nchụ aja ndị Ogbanje. Ịma na ị ga-anwụ ọsịsọ. There is no Jupiter. Ife sọrọ gị gụọ n'ụka. Ife sọrọ gị kpee na ekpele. Ife sọrọ gị mee na vigil. Pastor ọsọ gị na pastor bili. Ọsọ gị malụ na go the whole verses dị na Bible. You must die weak. Ada method by high rank Ogbanje na deliverance. High rank Ogbanje, you cannot cure them with the deliverance. Otu isi wee gbata Ogbanje be depend on otu ị ga-esi wee na-achụ aja. Ọ nwere Ogbanje kwesịrị ịdị na-achụ aja every 4 days. Each market day, iji achụ aja. Ọ nwere Ogbanje kwesịrị ịdị na-achụ aja every 2 market days. Ọ nwere Ogbanje kwesịrị ịdị na-achụ aja every 3 market days. Anyone no skip, ọ bụrụ problem nyele ya. Ọ nwere Ogbanje kwesịrị ịdị na-achụ aja every 7 market days, ya bụ 1 month in Igbo calendar. Ị calculate anya
ọgbanje ọbụla kwesịrị ịdị na-achụ àjà mgbe kwa mgbe. ị kwesịrị ịdị na-eche ka o mee 6 months. ị kwesịrị ịdị na-eche ka o mee 1 year bifo ije bulu àjà dị achọpụrụ ndị otu gị maka gị maka ọnwụ gị. agwala gị bifo ọ bụ na onye dibịa chaji gị too much ijiri aka gị jee chụọ àjà. Then in the other way round, ọ bụrụ dibịa niile ga-achụlụ gị àjà. O nwere ndị dibịa ka na rank in the spiritual realm. Onye ka na rank ama nchụnwulu gị àjà. Are you getting my point? Onye ka na rank ama nchụnwulu gị àjà. Ọ bụ na ị ga-anwụ ọsịsọ, ị ga-achọ onye ga-ebu gị ụzọ wee nwụ ka ọ chụọlụ gị àjà. Ya bụ onye ka gị na rank. Kedu ka ị ga-ezikwa n'ime onye ka gị na rank? Kedu onye na-edebe iwu ndị mmiri? Kedu onye ị na-ele anya ọbụna ọ dị hypothesized? Kedu dibịa na ị na-abụ na nlọ? Kedu dibịa na mmụọ gị nabatara? Kedu dibịa na bụ ọlụ ndị otu ya ka ọ na-alụ na ọ dịrị eme ibe mpịtọ? Agwago m gị the other time sị gị na dibịa ọbụla ị bụrụ na nlọ welụ something connectịrị gị na ya bụ dibịa. Dibịa ọbụla ị bụrụ na nlọ welụ ibe connectịrị gị na ya bụ dibịa. Ndị wee na-ajụ ndị eze nwaanyị, ndị wee na-ajụ ndị dibịa, ndị sị na ba akpọrọ m asị. Ọ bụ na high rank ọgbanje abịabe gị, ọ bụ na high rank ọgbanje abịabe gị, ị ga-ama. Ọ bụ na esi n'ụgbọ ndị ọgbanje gị wee zite ofe onye otu gị, nya bịa be gị ka ọ bịa nneta gị. Ị ma na 50% of ibe belebe ga-abụrụ mmadụ. Maka ị na-ajụ ibe melụ na ọlụ adaza abịalụ gị. Ị na-ajụ ibe melụ na ịchụchala àjà na ọ lere ele. 50% of ibe belebe gị asị dibịa abụrụ mmadụ. You claim na ba bụ mmadụ ma ba bụrụ mmadụ. You believe na ba bụ mmadụ ma ba bụrụ mmadụ. Wepụ sentiment and hatred iwere ebe mmiri nọ. Ọkwa mmiri enwe ile na-afụ ya. Wepụ sentiment and hatred iwere ebe mmiri nọ were edebe n'akụ. Ya bụ ntị gị ka ntụ ị ga-azụ na musi olu. Ị chọrọ ka ọlụ gị last ya? Ị chọrọ ịchụ ọjà ka ọ na-aga? Onye dibịa eze nwaanyị mmiri enwe ile ọ na-akọ elika, ọ na-akọ gaa m ntị ka ntụ ị ga-azụ na musi olu. Kọtụ adịd vidio send elu ya bụ onye dibịa iwere na contact. Onye dibịa ị na-ekele m na mmiri enwe ile dị selfish greedy. Ma mụ na-ezi gị ozi from your boat, from ndị otu gị, from agụ gị. Maka achọrọ ịnụ a sị na abụcha ekwuro na ọnya na-egbu okenye, mana ekwucha anụrọ na ọnya na-egbu nwata. Agwaba ntị ọ bụ na ọ nụrọ mbọsị ị ga-egbuli isi egbulu nya na ntị. Agwago m gị the other time sị gị na ọbọyị ka ị na-agba. You are serving some gods. If you bụ servant, you are not a master and you will never be a master. Mind the way you treat people that come to your place. Mind the way you chase away people that come to your place. Mind the way you select people you work for and leave others. Maka na ifil na ndị a wele ego. Ndị otu gị ga-abịa nwa gị ọnwụnwa. Let me tell you, for the fact na ndị mmiri kpọlugo okwu, there is high chance na baga na-abịa na monitor gị. They must be sending spy. They must be sending people to monitor you. Kavadisho, they na alụkwa ọlụ otu vazi wezie gị. Let me tell you, as a dibia Igbo, they send you to come and represent them, to come and be their mouthpiece. Jukano onye dibia bụ na alụlụ gị ọlụ. Is this how you are representing the people okporogo? They don't like to hear the truth. They like to claim I too know. Me self, I don't claim I too know. Inye ma advice n'alia. Mgbe ndị otu gị bịara bịa nene gị, bịa mee gị nnene, bịa ezamụọ gị, ka ba malụ ma ọlụ abaziri gị jee lụọ ọlụ ba, ị na-alụzikwu ya.
ị na-alọtakwu ya nji wee jụọ gị wewele ihe trade iwere ebe mmiri enwe ilo nọ betakwa n'akụkụ. Ọ bụ na ndị otu gava abịa, ọ bụ na high rank ọgbanje abịabe gị, ọ bụ na nne nwaanyị kpọrụgo ọrụ mmiri abịabe gị, ọ bụ na eze nwoke eziri nya bịa nene ma ị na-alụkwa ọrụ a abịabe gị, kedu ego ole ka ị ga-agụ iji achụ ọja mmiri? Somebody ka a na-alụ 700,000 ya ka njika na-ekwu okwu a. Mmadụ bịara be ma ọ bụ na a na-alụ 700,000 chụọrọ ya aja 700,000 ka iji wee chụọrọ mmadụ aja mmiri. Aja mmiri, madam, kedu ihe igolu? Ọ gịnị ka igolu? 700,000 ka iji achụ aja mmiri. Wepụkwa ihe trade iwere ebe mmiri enwe ilo nọ ga-ekwe nkụzi a. This is a warning. This is a warning from ndị na-alụrụ ọrụ. I am warning you through the voice of ndị na-alụrụ ọrụ. Wepụ hatred maka na bachi iziga ozi ọ ga-eji onye ịkpọrọ asị too much. Ịma na ndị dibịa kpọrọ m asị too much. Ndị eze nwaanyị akpọka m asị ịmakwute okwu mmiri enwilo na nteba. The reason bụ na mụ na-ezi m ozi a. $700,000 ị na-achaji. Ọ bụ na high rank ọgbanje abịabe gị, ihe agbanwe 700,000 ihe eji wee lụrụ ya ọrụ. Mmadụ ọrụ malụ mmadụ ọ bịabeghị sị gị na ọ chọrọ ka ọ gbata ọsọ agụ, ka ọ gba gị ka ihe esi wee stand dị anya, esi eweta 1.5 million. 1.5 million. Ọ bụ na nwaanyị ahụ kpọrụgo oku, ọ bụ na nwoke ahụ kpọrụgo oku, ọ bụ na agụgụ aghọọ mmadụ wee bịabe gị sị gị na ya chọrọ ka ị kụzieli ya ọrụ in order ka ọ test ya gị, ka ọ supervise ya gị, ego one ka ị ga-agụ ị ga-eji kụzili ya ọrụ. Think ihe niile bịalebe gị ịma ndị bụ mmadụ. O nwere charges ị ga-enye inye high rank ọgbanje charges, o wee wutie ya, o wee report walụtu ndị otu ya, ịlụdebe ọrụ. Ndị mmadụ abịara ebe gị, ndị mmadụ ga na-abịabe gị mana ọ ga na-alụzi ọrụ, ịbaga na nsogbu. Ọrụ dibịa dịkwa ahụhụ ijikwa na ụbịamụ, anya ụbịamụ, ịdaka ụbịamụ wee bata na dibịa. Babụkwa ndị kpọrụgo oku ka ba gozie gị. Ị nwere anya ukwu tinye na dibịa, mmadụ amadị na-ewetara gị Thanksgiving. Ụdị ndị a ga-eji akabaje ego moto si na mmadụ butere olive moto, mmadụ ebutere olive moto. Mana iji wetu ụgbọ anyị wee rụọ ọrụ ga-azị aza esi n'aka mmadụ bụ gị moto, fachọ ka ịnya moto ga-ebute gị moto. Fachọ ka ịnya moto ha gozie onye bịalụbe gị, onye bụ egote bivini gbawa ụgwọ moto ahụ. Maka gịnị na ba achọ ogo ka ime gịnị ka ịnya moto, fachọ gbaba onye bụ ụgwọ moto, onye bụ eburu moto mee gịnị butalụ gị, iji n'aka gị agba ụgwọ moto.